ICAN akpọnitego ndị ga-anọrọ ha n'isi dịka ndị ga na-eduzi ha na Anambra steeti. Ndị anụnwa dịka eme ka ịmata ga-anọ n'otu afọ wee nekọta ICAN anya bụ ndị Institute of Chartered Accountants nke Nigeria ngalaba nke Anambra steeti. Onye isi oche ha ga-abụ Emmanuel Modozie nakwa ndị otu ya. Ka anyị wetara gị akụkọ a n'ebe ozuru oke na studio anyị. Ekwu okwu na nguzobe ya bụ ndị isi otu ahụ nke Ohuu ka onye nọbụrụ ka onye isi oche nke ngalaba ICAN ahụ bụ Maazị Kingsley Dim nọrọ kwuo na ya bụ afọ gara aga bụ afọ a ga-echeta maka n'ụzọ dị iche iche ha siri tụrụ ugo ma kwuo na ya atụnyere otu ya ịkwalite otuto nke ya bụ otu ma kelekwa ndị otu ahụ maka nkwado ha nyere ya n'ọchịchị ya. Ọ nọziri n'iru wee gụpụta ụzọ dị iche iche ha siri tụrụ ugo dịka otu n'okpuru ọchịchị ya ma rịọza ndị otu ahụ ga-aga n'iru ịkwado ndị isi otu ahụ na-abata ọhụụ iji hụ na ha nwere ike ịrụkwa ọrụ dịka esi tụọ anya n'aka ha. N'akụkụ nke ya, onye isi oche ya bụ mmemme bụ ọkammụta Ime Okoye nọrọ kwupụta ọṅụ ya were n'ihi ndị arọpụtara ka ha nwee ike ichi ya bụ otu ma dozie ha ọdụ ka ha gbaa mbọ hụ na ha na-akwado ebumnobi nakwa ihe niile ji mara ya bụ otu ma kwukwa na ya nwere ntụkwasị obi na ha ga-aga n'iru ịkwalite ihe ndị ahụ a na-atụnye aka ha iji mee ka ya bụ otu na ọchịchị ha bụrụ nke eji ama atụ. N'okwu nnabata ya ka Maazị Modozie nọrọ gụpụta ihe dị iche iche ya ga-arụ dịka onye isi ICAN ahụ ma kwuo na otu n'ime ha ga-abụ ịgba ụmụ akwụkwọ na-eto eto ume ka ha hụ akaụntansi ya bụ ọrụ mgbakọ na mwepụ ego dịka ọrụ ha ga-arụ n'ọdịnihu. Ọ nọrọ nnabata ya bụ ọchịchị ahafere ha n'aka ma kwuo na ya bụ ngalaba ga-aga n'iru ịkwalite ihe ndị eji mara otu ICAN makwa ịkwalite ọnọdụ ha na Nigeria. N'akụkụ nke ya, onye isi oche hụrụ maka nhazi ya bụ mmemme bụ Maazị Francis Ezenwa nọrọ kwuo na ya bụ onye isi oche a hapụtara ọhụrụ bụ onye ama ama dịka onye mgbakọ na mwepụ ego doro anya bụkwa onye hụrụ na azụpụtara ọtụtụ ndị na ya bụ ọrụ mgbakọ na mwepụ ego ma nwekwa ntụkwasị obi na ndị otu ahụ ga-aga n'iru inye ya nkwado pụrụ iche iji wee hụ na ebumnobi ya niile maka ya bụ otu ICAN na ngalaba ahụ bụ nke emezuru n'otu afọ na-abịa abịa. Anọzi na mmemme ahụ wee kwanyere ọtụtụ ugwu kụzikwa ihe dị iche iche iji merube ya bụ mmemme.